Inu nke anyị atụ n'ụbọchị taata ahụ, inu na-ekwu maka ọchụ gidigidi na-enwudekwa ngakwa amalụ. Ọchụ gidigidi na-enwudekwa ngakwa amalụ. Ka m kọwaa inu nke nwa maka ọhụ ebe anyị atụ ya, maka ọkwa ebe anyị ekwu ya. Inu nwa ọ na-egbu aka na abụ. Ka m welugodi ọmaatụ nke wee gaa. Ụfọdụ nne na nna na-apụta asị ụmụ ha na ndị ọgbọ ji esokwudo ọgbọ ya nwa nke nwa ji esokwudo ọgbọ ya. Ọ na nwa akụ na uche dị n'uche. Ọ sị nne ya ma nne ya, nne m akwụkwọ ama na ọchụ gidigidi enwedekwa ngakwa amalụ. Ndị na-asị nje echekwudo na nchụkwa ndị otu nwa ba si wee chụ apụtakwa na ikpete maazị ntawa onwe m ụta ma ntawa ya ụta. Ka nkọwakwa inu nwa n'ụdị ọzọ. Ọchụ gidigidi na-enwekwa ngakwa amalụ. Gịnị wụ ngakwa amalụ? Ka nkọwagodi inu nwa. Ka a nwere ọmụmaatụ ọkụkọ ma ọ ewu ma ọ nkịta. Onye nke a na-achụ ya, mmadụ a na-achụ ya gidigidi gidigidi gidigidi. Ị na-achụ ya ka ị na ihe enwude ya. Ọ gbaa isoli ya, ọ gbaa aka na-echu ya, ọ gbaa aka ekpe echu ya. Ọ manye elu, manye elu. O fego isi, fego isi. Aa, ọgwọ otu isi achụ mmanya ebe ọ na ọ gara ịga. Aa, mba na esi otu a siri otu a achụ ya. Maka ịchụkarị anya otu nwa nke ọ nwebe ya ga ọ nakọtaza o fego elu. Fego enu ọjị, ime ka isoli ya rigo enu ọjị, o si n'enu ọjị wa. Nke nwere ime ka ị wụwa iwujie ụkwụ. Isi anyị ndị mmadụ atawa ya ụta sị ka ebe iji oje jekwa na-achụ ọkụ nwe otu. Mgbe afọ ife nwudekwa ngakwa amalụ o. Ịtaza onwe tọkwa na mama achụrụ ọkụ. Kwa na mama emere ife nwa. Maka ndị Igbo na-azụ ọchụ gidigidi na-enwudekwa ngakwa amalụ. Na nkọwazi anyị nụ. Inu otu esi akọwa inu ka ebe a na-atụ ya. Ebe a na-atụ ya bụ ụmụ okorobịa na-eto eto. Nke efu onye nke ibe efu onye ọgbọ ya, ọ na-alụ ụlọ, na-agba ana, na-eme ife niile. Ebido na-ajụ onwe ya ajụ na-asị ọ bịa nke ife niile ka njọ. Ezi ka ife na-emezi ọ na-agụba ọ na-agụba adịrị ngụ ka ọ na isi amala akpụ. Ife gị ya na-ajụ onwe ya na-akwu okwu dị anya n'ime onwe ya. Ma echetọkwa na ọchụ gidigidi na-enwutekwa ngakwa amalụ. Mgbe ahụ ebidoza chewe ka eme eme na ka efe mmemme na mmemmekwa ife ife a na-eme eme. Oge obuche agụsị anyị ngwa mee nke jee gwọọ ọgwụ ego, jee mee nke jee gbuo mmadụ, jee mee nke. Nke imecha anyị gwụcha ọgwụ ego nwa emechaa nke ahụ. Nwezie ego ahụ mana ife ya na-apụzi ife ya na-enwetazi n'ikpete maazị ai ezi otu ka ịwa dị. Eziokwa na ime ihe emerụ. Ịtawa onwe ya ụta sị enwudekwa m ngakwa amalụ. Ndị be anyị na-ege m ntị ama na unu mụtara ife n'inu nke. Biko fọọ na-apụ tụsaalụ m ozi nwa, tụsaalụ m inu nke ka ndị mmadụ wee na-amụ ya. Achọ nke ụwa niile nụ ya. Tụsaalụ m ya ka emesịa.